dibịa kachacha wee dị afọ bụ eze nwoke na eze nwaanyị. Kedu ebe ndị wee sị na dibịa kacha wee dị afọ bụ eze nwoke na eze nwaanyị? Bụ na arụsọva na-eri nne. Agwa gị na ewelu so many categories of dibịa. Dibịa eze nwoke na eze nwaanyị bụ dibịa ndị a na-ebugota ndị mmiri na-ewe flag ndị mmiri. Ọ bụ na iso na da kategori, ịma na ọ bụrụ ive sọrọ gị ka ị ga-eme. Number one thing ị ga-adị very very assured bụ mana amalụ na ndị ahụ bụ ndị anyị ibugota adịpụsa n'ụlọ na nke na fa eche ofu echiche, na nke na fa jiri ofu ọ bụrụ the same view iji afụ ihe ka ha ji afụ ya. Achọrọ m ka m kọwagodulu gị nke before I dive into any other one. Kedu ife nji wee gwa gị ebe a? Ndị be anyị sị na onye bi na nnyo maali nnyo. Onye bi na nnyo maali nnyo. Afịa anya na-azụ ka ọ ma anya ya. A sị na ọ na-adị mma na-ezukọ nwata awọ n'ikpo okwute si na-alụli anya aka ka nwata dị emekata na bowe okwute awọ. A sị na ọ na-adị mma na-agwa anyali okwu si bidi aka n'isi. Ọ bụ na ọ jụ ajụ ka ị mmalụ, ọ bụkwazị na okwu ekwe ka ị mmalụ. Maka na osisi eji wee ma atụ agbọ na ụfọdụ oge na-agbọ na-aka osisi, ụfọdụ oge osisi na-aka agbọ. Ọ na-adị mma onye na-ekwu na ive na-atọ ụtọ nyekwuke n'ihe ọ na-atọ ka ya. Ihe na-amalụ m atụ ife ị na-agwa m ive kwụ n'akụkụ nyabụ ife, ọ na-abụ ive kwụrụ ive akwụ devie. Ọ bụrụ na dibịa malụ gị, ọ bụ na ibidogo ma gị chọrọ ige m ntị, ọ bụ na ị na-anya na my capture ive nkwulu bụ ndị welu call chọrọ ịza call before you answer your calling. Maka na mụ amalụgo na ndị bidogolo ebido ọbọ n'imebe echile eze onye agbana m, ma gị mara amalụ na eze onye agbana m na-ebu mpekele nsị n'akwa wee na-apụta ama. Onye ọbụla na-amabaghị into tradition tupu ibido ọlụ dibịa n'okwu kpọlụ gị, mara amalụ na ọlụ dibịa abụrụ ibe ka alị m ije. Maka na ọgwa n'ọra wee eze na eze nwa ọra. Olu dibịa bụ the one of the most difficult task in this very planet Earth. Ọ dị beyond moto dibịa na-agba, ọ dị beyond ụlọ dibịa na-alụ. Maka na ijili moto dibịa na-agba na ụlọ dibịa na-alụ n'ụwa ọfụ akịta wee baga nto dibịa, ịma na ị ga-egbu onwe gị. Achọrọ m ka m guide ya gị bụ onye welu that call naturally, so you will not make a mistake. Ndị nke dibịa magolo ama, ndị nke bidogolo ebido, many of you can listen to me and amend your ways. Kama na ma amalogo, almost 70% of them poor mass. They don't want to hear anything from Mile. Come on, 30% out of 100. Bunde Agbamana na ege my program. This message is also for you. Gante. Na ndị ba isi na onye bụ onye ụzọ wee wuvi ite na ebe ụzọ wee mgbamgba ya. Onye bụ onye ụzọ wee yie ala na akị akpa dada. Ọ na akị akpa dada gbọla ajụ.
ewere onye gbara gị nya ka eji wezipụta m ka mgba gị na ịmara tata ka iwere the opportunity ịnwa na ndị bụ na ada eme ya na nwere onye ikwudere imelie na nwere onye ikwudere imelie today ikwudego onye na-eme ya nya ka m chọrọ ịkụziri gị ụcha ntị achọrọ m ka ikesa ozi ya maka site n'ikesa ozi ya you are going to save so many people. You are going to save so many lives. This our program got it part by part. I got my part 1 today. Then the next Sunday, and I continue go from the other part.